okpukperechi dị iche iche. Dịka mgbe anyị malitere, anyị kwuru na omenala mbụ anyị kpọtụrụ aha bụ ịgọ ọfọ. Ịgọ ọfọ bụ ụzọ okpukperechi. Matakwa amata na okpukperechi so n'otu omenala ndị. The way of worship, who you decide to worship is also part of omenala. Abịa n'ala ndị Igbo, ịgọ ọfọ bụ ụzọ okpukperechi ndị Igbo, mana ọ bụ otu esi agọzi mmadụ, ekpere mmadụ ekpere ọma, ịgọrọ mmadụ ọfọ ọma. Now, if you come to Igbo land, Igbo people have numerous things they worship, numerous gods they worship. Anyị nwere ọtụtụ ihe anyị na-efe. Anyị nwere Amadioha, anyị nwere Ekwensu, anyị nwere Obinugwu, anyị nwere ha buru ibu, anyị nwekwara chi dị iche iche, anyị nwere mmụọ dị iche iche anyị na-ekpekwu dịka ndị Igbo. Mana anyị mara nke ọma na ọ bụ chi bụ Chukwu Okike, Chukwu Okike Abịama, onye kere ihe niile. Anyị ma ya dịka chi okike. Now we also have arụsị chi dị iche iche. In Igbo land, every family they have a god they worship. N'ala Igbo, ezinụlọ niile, ọnụ mmara niile nwere chi na arụsị niile ha na-efe. Aside the fact that Christianity came, colonization came, some people left culture, worshiping these gods. It doesn't change the fact that Igbo nwere chi ha na-efe. Ịbịa na ya nwere ihe dịka ịgọ mmọnwụ. Ịgọ mmọnwụ so na ihe mere ka ndị ụka ọ hapụrụ omenala okpukpere ndị Igbo, n'ihi na mgbe a na-ekwukwa ihe ịgọ mmọnwụ a, it includes igbu ọkụkọ, ịwụsa ọbara ya, iweta ihe ndị dị iche iche tinye, nke megidere okwukwe ndị ụka. Ịgọ mmọnwụ abụghị ịgọzi mmadụ. A na-eji ya aga ije, a na-eji eme ihe dị iche iche, ịgọ mmụọ, mana ịgọ ọfọ bụ okpukperechi ọma. Now, as we have known these traditions, these cultures, which we stated, like oriri nri ha, ịlụ nwanyị, mmemme, egwu, ịgọ ọfọ, ibi ugwu, dịgezi, omenala ndị Igbo karịa, it is numerous to mention but a few. Ha bụ omenala. Onye kwesịghị ịhapụ omenala anyị aka. Ị gaghị ekweta n'ihi na ị bụ onye ụka gị hapụcha omenala anyị. Fine, it is okay. Ị nwere ike sị na ị gaghị agọ mmọnwụ dịka onye ụka, enweghị onye megidere gị, mana ị ga-ekweta maka na iwu onye ụka gị hapụ ibi nwa gị ugwu, gị hapụ ime mmemme, gị hapụ ịlụ nwaanyị, gị hapụ ịnụ ụgwọ isi nwaanyị, nwa gị nwaanyị, ma ọ bụ ụgwọ isi, ikwe ka a nara ụgwọ isi gị maka na ị bụ onye ụka. No, gịnị meziri omenala anyị ha ji na-agba ọnyụpa? Let's not overlook our culture, let's not overlook our tradition. Ka anyị mara na omenala bụ obibi ndụ ndị, ihe eji mara ndị, ihe eji mara ebe onye si pụta. Ebe a ka anyị ga-akwụsị ihe ọmụmụ anyị n'ụbọchị nke taa. Ọ bụrụ na ị nwee ajụjụ, jụọ ajụjụ gị, I will attend to them. Thank you, I love you.